bata Onye-nwe-ayi, ọ bụ mụ gị na-akpọ gị, sị gị Onye-nwe-ayi, bata Onye-nwe-ayi, bata onye udo, ọ bụ mụ gị na-akpọ gị, sị gị bata Onye-nwe-ayi. Eze Onye-nwe anyị na Chineke anyị, onye nwe mmụọ gị akpọọla gị ịbata n'ụlọ nsọ a n'ụtụtụ a, ịbịa nọnyere anyị n'ofe nro a. Onye nwe anyị na-arịọ gị nna ka ịbata bịa nọnyere anyị na mbido ofe nro a ruo mgbe anyị ga-emecha, ka ofe nro anyị n'ụtụtụ a onye nwe anyị na Chineke a bụrụ ihe nke a ga-anara nke ọma n'iru gị. Dee ụmụnne anyị onye nwe anyị na Chineke ndị nke nọ n'ụzọ na-abịa na-arịọ ka idute ha ebe a n'udo, kwee ka mara gị ihe nke a ga-agọzi agọzi mgbe niile, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Anyị ga-amalite ofe nro anyị taa site n'ịbụ abụ 149, hymn number 149. Biko lee anya na akwụkwọ Ekpere na Abụ, page number 1.
Ekpere na-abụ, page number 1. Dọwaa n'obi unu, adọwakwala uwe unu, chigharịgide Jehova bụ Chineke unu, n'ihi na onye amara na onye ebere ka ọ bụ, onye na-adịghị ewe iwe ọsọ ọsọ, nke na-abakwa ụba na ebere, ọ na-echegharịkwa uche banyere ihe ọjọọ ahụ ọ ga-eweta. Onye-nwe-ayi Chineke anyị ka obi ebere niile na mgbaghara niile dịrị, n'ihi na anyị enupụwo isi n'okpuru ya, anyị egeghịkwa olu Jehova bụ Chineke anyị ntị, ijegharị n'iwu ya niile nke o chinyere n'iru anyị. M ga-ebili jekwuru nna m ga-asịkwa ya, nna, emehiewo m megide eluigwe na n'iru gị, ekwesịghị m ka akpọkwa m nwa gị ọzọ. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe maọbụ kpuchie ha n'iru Chineke bụ nna nke eluigwe, nke pụrụ m ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ na nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-emekarị otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosikwa otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kacha dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu, na-arịọ unu ka unu nọ n'ebe a na ndị nọ ebe dị iche iche, ka unu soro m n'obi ọcha na obi dị umeala wee jee n'oche eze amara nke eluigwe. Biko ka anyị gbuo ikpere n'iru Chineke. Mmadụ niile Chineke nke pụrụ ime ihe niile, nna nke Onye-nwe-ayi Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si na ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwu nye ndị ozi ya ka ha wee gụkwara ndị ya ntọpụ na mgbaghara nke mmehie ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka o nye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile anyị na-eme ugbu a wee tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ. N'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ekpere nke Onye-nwe anyị na anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ.
Onye-nwe anyị meghee egburu ọnụ anyị. Chineke zọpụta ya ọsọ ọsọ. Ngwanụ ka anyị bilie ọtọ. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ. Tobenụ Onye-nwe anyị. Abụ ọma nke dịrị ụbọchị taa, ọ dị na mpempe akwụkwọ Abụ ọma 40, Psalm number 40.
nọrọ ala maka ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ anyị nke mbụ ga-esi n'akwụkwọ Aịzaya isi nke 49 malite na amaokwu nke mbụ. Our first reading is taken from Isaiah chapter 49, reading from verse 1. Geenụ ntị, unu agwaetiti, nakwanụ ntị, unu dị iche iche. Site n'ebe dị anya, onye siteworo na mgbe ọ nọ n'afọ kpọm, Jehova esitewo na mgbe m nọ n'afọ kpọm, site na mgbe m nọ n'afọ nne m ka ọ ghọtaworo aha m, o wee mee ka ọnụ m dị ka mma agha dị nkọ, na ndo aka ya ka o zobeworo m, o wee mee ka m ghọọ akụ na-egbu amụma, n'akpa akụ ya ka o zobeworo m, o wee sị m, oru m ka ị bụ, gị Izrel, onye bụ n'ime gị ka m ga-eme onwe m ka m maa mma. Ma mụ onwe m sịrị, n'efu ka m dọgbuworo onwe m n'ọlụ, n'ihi ihe tọgbọrọ n'efu na otu nkuume ka m meworo ka ike m gwụsịa. N'ezie, ikpe m dị n'aka Jehova, ụgwọ ọlụ m dịkwa n'aka Chineke m. Ma ugbu a, Jehova sịrị, bụ onye uworo m site n'afọ nne m, ịbụrụ ya oru, ime ka Jekọb laghachikwute ya, ka e wee chịkọtakwara ya Izrel. A na-asọpụkwara m n'anya Jehova. Chineke m aghọwo ike m. O wee sị, ọ bụ ihe dị karịrị mfe na ị ga-abụrụ m otu, ime ka ebo niile nke Jekọb bilie, na ime ka ndị Izrel echebere echebe lata. Enyewokwara m ka ị bụrụ ihe nke mba niile, ịbụ nzọpụta m ruo nsọtụ ụwa. Otu a ka Jehova bụ onye mgbapụta Izrel na onye nsọ ya sịrị, onye mmadụ na-eleda anya, onye bụ ihe arụ nke mba nke a, onye bụ otu ndị na-achị achị, ndị eze ga-ahụ wee bilie, ndị isi ga-ahụ wee kpọọ isi ala, n'ihi Jehova nke kwesịrị ntụkwasị obi bụ onye nsọ nke Izrel.
nke rọpụtaworo gị. Nke a bụ okwu Onye-nwe anyị. Page 6, Ekpere na Abua, Deum Laudamus.
Ihe ọgụ nke abụọ esi na akwụkwọ mbụ nke Corinthian site na amaokwu nke mbụ. Our first lesson is taken from the first book of Corinthians, chapter 1, starting from verse 1. Paul, onye a kpọrọ ịbụ onye ozi nke Jizọs Kraịst site n'ọchịchọ nke Chineke, na Sostenus nwanne anyị, na-edeghara nzukọ Chineke nke dị na Korint akwụkwọ, bụ ndị edeworo nsọ n'ime Kraịst Jizọs, ndị a kpọrọ ịbụ ndị nsọ, ha na ndị niile na-akpọku aha Onye-nwe anyị Jizọs Kraịst n'ebe niile, bụ Onye-nwe anyị na ha. Amara dịrị unu na udo nke si na Chineke, bụ nna anyị na Onye-nwe anyị Jizọs Kraịst pụta. Ana m ekelere unu Chineke mgbe niile n'ihi amara nke Chineke nke o nyere unu n'ime Kraịst Jizọs, na n'ihe niile ọbụla e mere unu ndị ọgaranya n'ime ya, n'okwu niile na ọmụma niile, dịka emere ka ama nke Kraịst guzosie ike n'ime unu, nke emere na ọ dịghị onyinye amara fọdụrụnụ nke unu na-enweghị. Unu na-echekwa mkpughe Onye-nwe anyị Jizọs Kraịst, onye ga-emekwa ka unu guzosie ike ruo ọgwụgwụ ihe niile, bụrụ ndị a na-apụghị ibo ebubo n'ụbọchị Onye-nwe anyị Jizọs Kraịst. Chineke kwesịrị ntụkwasị obi, onye sitere n'aka ya kpọbata unu na nnwekọ nke ọkpara ya Jizọs Kraịst Onye-nwe anyị. Nke a bụ ihe mmụta nke abụọ. Great is thy faithfulness. Hymn for sermon. Abua eji kwado okwuchukwu. Great is thy faithfulness on bulletin.
Please tell your neighbor, great is the faithfulness of God. Great is the faithfulness of God. Good morning, everyone. Please may we bow our heads in prayer. Forth in thy name, Lord, let's have and go this morning. Father, speak, O Lord God Jehovah, that your word may go forth. That every forces of darkness, O Lord God Jehovah, today will be broken in the name of Jesus. Amen. Father, as your children, O Lord God Jehovah, come in this morning, Father, may we receive your blessings, O Lord God Jehovah. But at the end, O Lord God Jehovah, your holy name be glorified. We thank you, Jehovah God, for all that you have done, because faithful, O Lord God Jehovah, your gratefulness is so much that we cannot comprehend. Because you are God. You never change it. Let the name of Lord God Jehovah be glorified today for all that you have done for your children. Thank you, Jesus. For in Jesus' holy name we prayed. Amen. I want to thank everyone who made it to the church this morning. I know a lot of people have asked me, is the priest back? I said the priest is coming back today. Because we're here this morning, we thank God for his safe arrival in the U.S. I know he's on his way to his house now. So we give God thanks for that. And also when I look in the congregation, I see a lot of our brethren who traveled to Nigeria who are back. And we glorify God for the safe travel. And God covered you as you were there. So we say, let the name of God be glorified. Amen. We also want to thank God for the safe arrival of the Roderick Nwoko and his wife in Nigeria. And we know that as the Lord took our brethren to Nigeria and brought them back here safely, so he will be with them there till they finish whatever they've gone there to do and come back to us here safely in the name of Jesus. Amen. This morning we are here because you see the priest chair wasn't empty, because he commissioned me this morning to bring good news to you. And that good news is to tell you that the Lord is good. Amen. All through my life, I've been a member of Anglican Communion. And I've been worshiping I've been a member of a lot of congregations, from wherever God takes me, and that's where I go. From home to Lagos, St. Paul, Sokafa to Jamaica. And here in the U.S., and I found myself among the members, the people of God of All Saints Igbo Anglican Church. And I have a confession to make. That I've
all this my sojourn in all these places, I've never come to a congregation so blessed like All Saints Igbo Anglican Church. You know, we'll see the blessings of God and the mercies of God. It's evergreen. It doesn't grow old. Maybe some people never realized it. It's been burning in my heart since January 1st to say it to the church and for you to know it, because remember the Reverend always tell us here, don't take God for granted. Because if you do, there are consequences. And to be in God, to walk with God, require you to do your part. It's a covenant. It's a contract you enter with God, and you have to fulfill your part. And you know the higher bid. He has the greater contract. On the 1st of January, the person who was to read the lesson didn't come to church. And Uchechi, my sister, said, the person who is going to read this lesson, that the person is not in church. I said, okay, you are going to read it. He said, no, you are reading it. I said, no, Uche, read it. Yes, no, you are the one that is going to read it. I didn't prepare for it. I said, okay, no problem. God will grant me the spirit and they open my eyes, the understanding and the wisdom to read that lesson. I just want us to repeat that lesson for this congregation to know what God has in stock for you and the blessings that God has poured out for you and the work that you have to do for God. Please, my sister, read Numbers 6, 22 to 27. Please, onye ọbụla hụrụ ya site. Ọnụ ọgụgụ amaokwu nke 22. Jehova wee gwa Moses okwu sị, gwa Aaron, gwakwa ụmụ ya ndị ikom okwu sị, otu a ka unu ga-agọzi ụmụ Israel. Unu ga-asị ha, Jehova gọzie gị, debe gị. Jehova mee iru ya ka ọ mụkwasị gị. Jehova mekwara gị amara. Jehova bulie iru ya n'arụ gị, nye gị udo. Ha ga-atụkwasịkwa aha m n'arụ ụmụ Israel. Mụ onwe m ga-agọzikwa ha. Nke a bụ okwu Onye-nwe-ayi. Praise the Lord. Please, some people may just take it out of context, but I didn't take it out of context. What transpired that day? Because when I looked at this, and after reading it, I didn't tell you, Uchechi, that my father's name is Aaron. And when I remember, and when I read it, and remember what transpired and how God blessed the children of Israel, it was a heavenly blessing. And I am here this morning to tell this congregation that you are blessed in Jesus' name. Amen. Because that which was done then, that God really has reenacted it, and that this house, which we call the house of God, for the people of God, is a blessed house. I've never failed to tell people what I see most times when I come into this church. And I want to tell anybody here, when you are troubled, when you have any concern, genuinely in your heart, and if you come in here, like the pastor used to say, you remember the story of the woman
Ọ sị na ya na-eme gịnị? Ya na-ele Jizọs anọ na cross anya. Jizọs ọ na-eme gịnị? Jizọs ọ na-ele ya. You come in. Elele anybody, but to look up to Jesus. Ọ sị gị mee gịnị? Kọsara ya mkpa ya. I have a topic that I have chosen today, very uncommon. And I know some people are going to laugh, say, well, is this English? Or what? But this was a word of a man, Okuwa through slate, Ogecha School, but I'm using his word. And that topic, it says, they has works hard. Please, if you want to write it down. They has works hard. Yes. Works hard. W-O-R-K-S. They has works hard. I had a lot of revelations for 2023. And when I came here, also I shared it with the church. And the girl said, that's 2023. It's a game changer. It's a game changer for anyone that world, if you believe in what? If you believe in God. Because I am here standing this morning to tell you that your game has changed from if you believe in God. For whatever it is that you think has been stagnant, God said it is changed. The game has changed. You need to tell the devil that the game has changed. Please turn to your neighbor and tell her that the game has changed. This year, God has a lot of things in stock for us to do. Particularly in this church. One of the things that prevents us from moving forward most times, when I look at it, is that what Christ gave to us. Because when Christ is also again, also udom kam again, udom kam jibia, udom kam na mekwa again, kam na hapruno. There is that peace in this church. I love the peace. I love the warmth. I love the greetings. But yet, some people with one another. That is why Christ has said, God said it's a game changer. That this year, all we need to do is to do what? To walk free. Because you find out that a lot of us are in prison. You imprison yourself. There's nobody to rescue you other than yourself. I know it is not easy. You need the Spirit of God to rescue you. I just want to tell you something that changed my life. My late brother, Reverend Anelin Joko, there was an aspect of his life that I never knew. Not until when he died. I arrived in Lagos. I met his lawyer. He began to tell me about my brother. And Barrister Medike said that my brother changed his life. He was his priest at St. Paul's Anglican Church, Okafua. I may have told this story in the church before, but I'm going to do it again. Barrister Medike said he gave his brother money to buy a car for him. And for over 2 years, his brother was buying the same car. He's gone to him severally to either give him the car or return the money. Money, I didn't call her. Moto, I didn't call her.
he went to my brother. As his pastor, he said, brother, I'm going to deal with this, my brother. I'm going to call EFCC for him. I'm going to arrest him. I'm going to put him in prison. And he was in my brother's office. And he said, when he was telling my brother all this, that my brother was listening, but he was doing his work, signing files, pushing files. He said, later my brother grabbed his jacket and said, brother, let's go for lunch. And they went out for lunch. He said, while they were eating, he was still reminding him, I am going to do my brother this, I am going to kill him. He said, my brother didn't say anything until when he finished eating, I was washing his hands. And he turned to him and said, brother Emenike, you see that when you say your brother is owing you, he said, forget it. And he said, what? Yes, I said, forget it. And my brother told him that he knew that his wife, give me here. Naema, na mama give me here. Naema, na one year give me here. Naema, na then year give me here. But before him me here, Naema again, no Ngbaghara. But in still many cases, not the case many will war now. Why I'm reiterating this is that I said it on the New Year's Day. When you want to hear against anybody, mo one negi, mo one nagi, mo we pogi, mo we begi, mo we nigi, or whatever. Please, for this year, what you need to do is to do what? Clear their heart. This is the year of peace. That peace which Christ brought. Udahan ke Chineke wedera Onye-nwe-ayi na Chineke anyị nyere anyị. Osi ka anyị were ya wee do what? Na-aga n'iru. That is the only thing that is going to keep you full. And you know what? When you do that, you have joy all over you. There's a lot of work for us to do here in the church, because when I look at it, there are some of our members, you don't see them here for a very long time. There are some I've not seen, and we're not asking. There are some members here, probably they are sick, and they're not coming to church. The question is, as a body of Christ, what have we done? Because that's what God demands of us. Have you taken a phone for once and called any church member? Apart from Onye-nwe-ayi and every day Morgan, all a church member said, that is what is required of us. That Christian life, that's what God has called us to do this year. That is the game changer. That this is what is going to move us forward. There are a lot of our members who are sick, who are out there in the home. Going to their houses, calling them on the phone, going to stay together to pray, because there is power in prayers. There is power in prayers. That when we remember them and lift them up to God, that God will hear our prayers. Asumunne umunna. I kwashi jikata kono. Because ebe anyị na-agụ na wasi gịnị hụrịta n'ibe unu n'anya dịka mụ onwe mere gịnị hụrụ unu n'anya. Absolutely, it is not something hard for us to do. Yes, we have the evangelism ministry, but also all of us are called as evangelists, as ambassadors of Christ, that we all have one job or the other to do for Christ, for the growth of God's work. Chetakwana ihe Christ kwuru. Ọ sị na ozi ọma na ọ ga-eme gị na ọ ga-agaru ụwa niile. Ọ na ọ gazube na-eme ege gịnị na ọgụ ahụ bịa. We live in a community. We have some of our brethren who are home. They are hungry. And when you yourself chotara Christ,
The question is, what have you done with it? Do you keep it? Do you hold it to yourself? If you look at what Andrew did, when Andrew found Christ, what did he do? He ran to do what? To call his brother. Also, gini, biya nemenem gini, na humu mwenye nzọpụta. Because Abel here, Israel Christ, equal Christ, and demon again, you need to go out there and call your brother and say what? Come and taste and see that the Lord is what? The Lord is good. Also give me again. De tu ire hu no de ma. De tu ire hu no de. Tu nu de tu ire hu no de ma. De tu ire hu no de ma. Yes, because it definitely ire. And I'll tell you something. Onye through Christ, when you've tested Christ, all you have around you is what? Joy. Every day, there's going to be joy all around you. And it will be flowing like the river. And we say what? Joy like a river, joy like a river. Joy like a river in my soul. Joy like a river, joy like a river. Joy like a river in my soul. Because that's the joy you have. The joy of being in God. The joy of being in Christ when you find Christ. So if that joy, you shouldn't contain it. You shouldn't put it in a container. Rather, you should allow that joy to do what? To spread. Therefore, we are in a community. We need to go out and evangelize. We need to go and find the Lordship of Israel. Because what? God needs them. Oga wura anyị ihe arụ na abịara in the family. Naanị ga wuru onye bara aba. Gasị ndị ọzọ ha mee gịnị? Ha kpọwishi ala nye gị. If you look at where we read today, in the Old Testament, ị ga-ahụ ihe gwara anyị there. To tell you that this congregation is blessed. Because also na ndị eze ga na-asọpụrụ unu. Ndị niile ga na-asọpụrụ unu because ugwo ahụrụ ịma mma ya word n'ebe unu nọ. Because mgbe ị ga na-aga n'ụzọ Chineke, mgbe ị ga na-akwụwa aka gị ọtọ, mgbe ị ga na-eme ihe ziri ezi, mgbe ị ga na-ekwu eziokwu, ndị mmadụ ga na-ahụ gị. Because ihe anyị na-akpọkwa n'ọsọ eluigwe anyị na-agba, ọ dị ka magnet, ọ dị attractive. Because when you are out there in the community, for whatever you are doing, people are watching you. Remember, ndị nke omeka what? Ndị nke omeka Christ. You are living the Christ life. And when you are living the Christ life, people are watching you. And they'll be asking questions. Because how are we going to match Chineke na ebe no? How are we going to imamaya na ebe no? Because my sister, because there are Revelations 2 verse 17. Revelations 2, 17 to. Yeah. 17. Yes, sir. Onye nwere ntị ya nụ ihe mmụọ nsọ na-agwa nzukọ Kraịst.
onye nwere ntị ya nụ ihe mmụọ nsọ na-agwa nzukọ Kraịst. Onye na-emeri emeri ya ka m ga-enye ụfọdụ n'ime mmanụ ahụ nke ezobeworo. M ga-enyekwa ya nkume ọcha. N'elu nkume ahụ ka edewokwara aha ọhụụ nke ọ na-adịghị onye ọbụla matara ma ọ bụghị onye na-aṅa ntị. Okay. If you understood what she read, what is saying that God knows you by name. And God has called you. Because He knows your name. His goodness, His mercies always will do what? Follow you. We could go around Revelation 7 to end. To know what the people are going to be asking. Because these are the questions people will be asking. When you go out in the community, this is the question they'll be asking. 7. 9 to end. Chapter 7? Yes, verse 9. Verse 9. To end, yes. Mgbe ihe ndị a gasịrị, mgbe hụ ma lee oke igwe mmadụ nke onye ọbụla na-apụghị ịgụta ọnụ, ndị si na mba niile ọbụla na ebo niile na ndị niile na asụsụ niile pụta na-eguzo n'iru oche eze ahụ na n'iru nwa atụrụ ahụ. Ebekwasịworo ha uwe mwụda dị ọcha. Igu nkwụ dịkwa n'aka ha. Ha wee were oke olu tie mkpu sị, nzọpụta dịrị Chineke anyị, onye na-anọkwasị n'oche eze ahụ, dịkwara nwa atụrụ ahụ. Ndị mmụọ ozi niile na-eguzokwa n'oche eze ahụ na ndị okenye ahụ na ihe anụ ahụ nke dị ndụ gburugburu. Ha wee daa kpuchie iru ha n'ala n'iru oche eze ahụ, wee kpọọ isi ala nye Chineke sị, Amen. Ngọzi niile na otuto niile na amamihe niile na ekele niile na nsọpụrụ niile na ike niile na ume niile dịrị Chineke anyị ruo mgbe niile ebighị ebi. Amen. Otu n'etiti ndị okenye ahụ wee zaa sị m, ndị a ndị ebokwasịworo uwe mwụda ahụ dị ọcha, ha bụ ole ndị? Ole ebe ha sikwa bịa? Wee sị ha, onye nwe m, gị onwe gị matara. O wee sị m, ndị a bụ ndị na-esi n'oke mkpagbu ahụ pụta. Ha sakwara uwe mwụda ha, mekwa ka ha dị ọcha n'ime ọbara nwa atụrụ ahụ. N'ihi nke a ka ha nọ n'iru oche eze Chineke. Ha na-efekwa ya ofufe ehihie n'abalị n'ụlọ nsọ ya. Onye ahụ nke na-anọkwasị n'oche eze ahụ ga-agbasakwa ụlọ ikwu ya n'isi ha. Agụụ agaghị agụ ha ọzọ, akpịrị agaghị akpọkwa ha nkụ ọzọ, anyanwụ agaghị achakwa ha ọzọ, ma ọ bụ okpomọkụ ọbụla. N'ihi na nwa atụrụ ahụ nke nọ n'etiti oche eze ahụ ga-azụ ha dịka atụrụ. Ọ ga-edurukwa ha gaa n'isi iyi nke mmiri nke ndụ. Chineke ga-ehichapụkwa anya mmiri ha ọbụla n'anya ha. Nke a bụ okwu Onye-nwe-ayi.
Praise the Lord. Most times when I read this chapter, it tends to energize me to continue in the good works. And when you do the work of God, when you toe the path of righteousness, the people are going to be asking the questions. Who are those? Because also on the gene, in this sawuru we han agene no barawatura. Because on do baputa, no job barawatura we baputa. Eba baputa worogi. Site no barawatura. Ihe niile nke ị chọrọ ọ dị na nwatụrụ. Mmeri abụrụwo nke gị, ọganiru abụrụwo nke gị. Mmeri niile nke ekwensu, mbọ niile nke ekwensu na-agba n'arụ gị, ọ ghọwo ihe lara n'iyi. Ka anyị jisi ike n'ịgba ọsọ eluigwe a, ka anyị jisi ike rapa n'arụ Jizọs Kraịst. Onye ọwụla nke nọgidere na Jizọs Kraịst, onye ọwụla nke kwere na Jizọs Kraịst, ihere agaghị eme ya ma ọlị. Afọ 2023 kwere na Jizọs n'ihi na ọ sachawo anyị, n'ihi na ọ gọziwo anyị, na enweghị ihe ọbụla nke anyị tinyere aka n'ime ya na-aga aga nke ọma n'afọ a n'aha Jizọs. Amen. I said my topic for everything that I've said today. Because Paul said it also na agbacha n'ọsọ niile na ụmụ na mgbe agba ọsọ niile na echere what ukpoeze ahụ nke what nke dowere ya. And I told you my topic is what? They has what? Works hard. You know, during Christmas period in the village, people are coming home. The communities engage in communal work. They clean the villages, they fix the roads. And this happened in my community in the 70s. We came back for Christmas and we went for this communal work. I have 4 brothers, 4 friends. We all moved together. So we went for the communal work. And usually, if you don't come for the communal work, there's a penalty you have to pay. You'll be fined. If you are late, you'll be fined. On this particular occasion, we were early. And they give you ogugu, you make sure you your own portion. So when you finish that's your own portion, you finish it, then you're fine. But because we were early, we were given a first portion. We finished it. We were given the second one, and we finished it, and they said we're going because we were early. People were still coming. One of my uncles, he was the secretary of the village. And he said, Oma, Wundagara Agaboma. So Oko will translate a little bit. So I said, no, I don't know the first one, I don't know the second one that we are living. He said, no, we moved. I crossed all the boundary now. There I took up his book. He got the liberalate and Ahiri. There I went there, took the book and wrote my name, Emmanuel and Joko Kingsley, Obioma Chigozie. So while we were there, we were watching him write the names. Somehow he dropped the book and stepped out. We turned back. We went there and grabbed the book. We opened it. And we saw our names written there. And at the bottom, he wrote,
that has works hard. Dear brethren, that's my topic for today. And what it's saying is this. You ask yourself this question. On that day, when you pick up that book, would the Lord write for you, "There has works hard"? Ka ekpere na Chineke. Steadfast love, what never ceases. His mercy is ever long to run end. They're new every morning, new every morning. Great is thy faithfulness, O Lord. Great is thy faithfulness. Father, we want to thank you because great is thy faithfulness. We bless your holy name, O Lord God Jehovah, for your word. Father, help us, O Lord God Jehovah, to be the hearers of the word and doers of the word. That as many as had your voice today, O Lord God Jehovah, may you write for them, "There has works hard." Grant them the wisdom, the energy, the spirit with which to press on. Like the train, I can make it. I know I can make it, and I got to reach the top. Help us, O Lord God Jehovah, to reach the top, that crown meant for us, that we'll wear it at the end of the day. Thank you, Jesus, for all that you have done. Blessed be your holy name, Lord God, for in Jesus Christ's name we have prayed. Amen. Page 9, Ekpere na Abua. Ka anyị kwupụta isi okwukwe nke ndị ozi, page 9, mmadụ niile.
onye nwe anyị nọnyere unu. Ka ekpere Chineke. Onye nwe anyị mere anyị ebere. Jehova, mee ka anyị hụ ebere gị. Were ezi omume gị yikwasị ndị ozi gị. Jehova, zọpụta ndị nke gị. Jehova, nye udo na mgbe anyị. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime anyị. Sọnde nke abụọ ka Epifani gasịrị, kọlet nke dịrị ụbọchị taa, ọ dị na mpempe akwụkwọ. Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye na-achị ihe niile, ma nke dị n'eluigwe ma nke dị n'ụwa, biko were ebere nụrụ arịrịọ nke ndị gị. Nyekwa anyị udo gị ụbọchị niile nke ndụ anyị, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Kọlet nke abụọ n'ihi udo. Chineke nke wetara udo, onye hụrụ ịdị n'otu n'anya, onye nke mara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe anyị na-efe gị bụ ịpụzụ n'oru dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị oru gị dị umeala n'obi, na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla nke na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị onwe gị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ onye nwe anyị. Kọleti nke atọ n'ihi amara. Jehova nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị n'udo wee ruo n'ụtụtụ ụbọchị taa, biko were ike ukwu gị lụọra ya ọgụ n'ime ya. Kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla dị ize ndụ, ma ka e wedozi omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Now we're about to do a general prayer in English. Sacha obi gị, mee ya ka ọ dị ọcha, anyị na Jizọs ga-anọ na mbara eluigwe. In our prayers, we pray for the universal church, the nation and all who govern them, the welfare of the world, the concerns of our community of faith, including those who are in need or who are suffering, and for the departed. We are reminded in prayer that we are part of a larger fellowship, the church, the body of Christ. Father, we pray for the Holy Apostolic Church, the Episcopal and Anglican Communion, other churches in the world, and especially our own church, All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops and clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. Lord, in your mercy, hear our prayers for all the nations and those who lead them.
For the peace of the world, that a spirit of respect and forbearance may grow among nations and people, for those in positions of authority, especially the presidents of the United States of America and Nigeria, and all others in positions of public trust all over the world, that they may serve justice and promote the dignity and freedom of every person. Lord, in your mercy, God of love and mercy, show your compassion for the whole human family that is burdened with natural disasters, illnesses, and fear. Come to our aid as the world faces serious sickness and plagues. The world is now filled with grief as we see violence, wars, unrest, and devastation caused by mankind and natural disasters all over the world. We pray that your presence may be felt by those who are grieving, who are injured, who have lost their homes and livelihoods through wars and violence, earthquakes, wildfires, floodings, droughts, and plagues. We pray especially for the people who have been affected by the recent severe thunderstorms, volcanic eruptions, flooding, mudslides, here and in other parts of the world, including people in our own home country of Nigeria, whose lives are constantly affected and devastated by flooding and other natural disasters. We pray for guidance and wisdom for those in authority who make the decisions, that they may bring an end to these conditions. We pray also for the safety and protection of those who are responding to the people in need and the many challenges left in the wake of these events. We pray for the church, that it may be a witness to your compassion and care for all who suffer. God, you are our only refuge and strength, and ever-present help in the times of this trouble. For this we give you great thanks and ask that you hear our prayers for the people of Ukraine and all other parts of the world who face unwarranted war and destruction. For Nigeria, where there is constant killings, kidnappings, and all manners of political and social injustices and unrest. And for all the nations of the world that face the same situations. Lord, in your mercy, let us pray for our own families. Almighty God, our Heavenly Father, you set the solitary in families. We commend to you the continual care of the homes in which your people dwell, and especially the homes of your members of All Saints Igbo Anglican Church. Put far from them, we pray, every root of bitterness, the desire of vainglory, and the pride of life. Fill them with faith, virtue, knowledge, temperance, patience, godliness. Knit together in constant affection those who, in holy wedlock, have been made one flesh. Turn the hearts of the parents to the children, and the hearts of the children to the parents. And so enkindle fervent charity among us all, that we may evermore be kindly affectioned to one another. Lord, in your mercy, hear our prayers for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor on these your servants. Michael Ahagotu, Victoria Maruaka, Chimeeze Wandu, Amaka Azubike, Chinedu Obonna Jr., Augustine Oke, Chibuzo Igwim, Nkechinyere Wachuku. As they begin another year in their lives this week, grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. We pray also especially for those who celebrate their marriage anniversaries this week. O God, you have consecrated the covenant of marriage, that in it is represented the spiritual union between Christ and his church. Send therefore your blessings upon your servants, Njoku Collins and Genevieve, Chris and Hope Maduforo, who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy. O Father of mercy and God of all comfort, our only help in times of need, we humbly pray to behold, visit, and relieve your sick servants, those listed here and those who are not, those you know and those you may not know, for whom our prayers are desired. Look upon them with the eyes of your mercy and comfort them with the sense of your goodness. Preserve them from the temptations of the enemy
and give them patience under this affliction. In your good time, restore them to health, and enable them to lead the residue of this life in your fear. And grant that finally they may dwell with you in life everlasting. Lord, in your mercy, we pray for those, especially who have died in the faith of Christ. For all who have died in the faith of Christ and those whose faith is known to you alone, we pray especially for Moses Ahagotu and all other saints who have died, that with all the saints they may have rest in that place where there is no pain or grief, but only eternal life. Lord, in your mercy, we pray also for this congregation, for those who are here present, for those who are worshiping with us virtually, and those who may not be with us physically, that we may be delivered from the hardness of heart, pride and arrogance in the ways and manners that we serve as Christ, and that we may show forth your glory in all that we do. Lord, in your mercy, let us pray for those who travel. O God, our Heavenly Father, whose glory fills the whole creation, and whose presence we find wherever we go, preserve those who have traveled or will travel during this holiday period and beyond, and especially the members of our congregation. Surround them with your loving care, protect them from every danger, and bring them in safety to their journey's end. God, in your mercy, Almighty God, you have promised to hear our petitions of those who ask in your Son's name. We pray mercifully to incline your ear to us, who have made our prayers and supplications known unto you. And grant us those things which we have faithfully asked, and according to your will, may effectually be obtained to the relief of our necessity and to the setting forth of your glory through Jesus Christ our Lord. Amen. Let the power of the Lord come down, amen. Let the power of the Lord come down. Hallelujah. Let the power of the Lord from heaven come down. Let come down, let the blessings of the Lord come down. Amen. Let the glory of the Lord come down. Hallelujah. Let the power of the Lord from heaven come down. Let the power of the Lord come down. Yes, Lord. All power belongs to God. And at the mention of the name of God, every force of darkness shall disappear in the name of Jesus. Father, is there anyone here who is brokenhearted, Lord God? Father, let your power take over in the name of Jesus. Amen. Father, is there anyone here who came with any ailment? Father, wherever, Lord God Jehovah, because this congregation is washed in the blood of Jesus. Therefore, Lord God Jehovah, we are declaring them free this morning in the name of Jesus. Amen. Father, your name is great. And all the works of enemy, O Lord God Jehovah, is dismantled this morning. Father, we remember vividly our sister Victoria Nyemobi, O Lord God Jehovah. Father, O Lord God, we are declaring healing, O Lord God Jehovah, that this morning, O Lord God Jehovah, that she shall be free from the entanglement of illness, from the entanglement of the devil. But today, O Lord God Jehovah, she shall be singing the joy. That song, that joy will be filled in her heart because the Lord has visited her today in the name of Jesus. Amen.
Father, is there anyone here who has any need? They've come to you, O Lord God Jehovah, with that need this morning. Please talk to God quietly. Because God is here. Because you asked him to bring his spirit, and his spirit is here listening to you. I see you bring, oh Lord God, you bring it to God this morning and go home. Just like Christ said. He said, your faith has made thee well. Amen. For this morning, your supplications are granted by Jesus in Jesus' name. Amen. Chineke nke pụrụ ihe niile, onye nyeworo anyị amara ugbu a, ka anyị were otu obi bụta arụrụ anyị n'iru gị n'ọgbọ. Gị onye kwere sị na mgbe mmadụ abụọ ma abụọ zukọrọ n'aha gị, ị ga-anụ arịrịọ anyị. Onye-nwe anyị, mezuo ọchịchọ na arịrịọ nke ndị oru gị ugbu a. Otu ọ ga-adịchazi ezi mma, nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị gụkọ amara nke Onye-nwe anyị Jizọs Kraịst, n'ịhụnanya nke Chineke na mmekọ nke Mmụọ Nsọ, nye anyị ugbu a. Amen. The peace of God be with you and also with you. Biko ka anyị rite n'onwe anyị ekele udo. Praise the Lord. Biko ka anyị nọrọ n'ọkwa kelere anyị. Good morning, everyone. Good morning. Happy New Year to some of you. We're seeing for the first time. Money. Welcome those of us that are joining us in person and those who are joining us on YouTube. We know many of our members are still traveling, and I see them on YouTube commenting and watching. Wonderful. We welcome those brothers and sisters that are back with us from traveling. Welcome back. Thank God for joining mercies, and we continue to pray for those who are still traveling. Do we have any visitors with us today? Anyone who hasn't been here for a while, long time, or maybe for the first time? We greet all of you. You're all welcome. You're all welcome here today with us. A couple of announcements. So one thing, there's a white Toyota Camry LE, double parked in the parking lot, parked in the middle of the parking lot. Please, if that's you, please move your car because you are blocking other people. We have plenty of parking right here. This parking lot right next to the church is our parking lot to use. You can park your vehicle there. So that we don't block others. We appreciate that. Also, I'm very happy to announce really a wonderful thing that the IDLS children have been doing. I'm not sure how many years they've been doing it, but the IDLS 5 Give Back Scholarship, which is a scholarship that they offer for high school graduating seniors.
graduating seniors from high school seniors. The scholarship offers 3 prizes. First prize is $1,300, $1,300. Second prize is $750, and the third prize is $500. Let's give a round of applause, please. This is something that these children are doing to give back to not just the church, because it's open to anybody. But of course, they really want our children here to benefit and participate in it. The deadline is March 5th of this year, March 5th, 2023. We posted the flyer on the All Saints Family Forum, but you can go to www.rdlf5giveback.com/scholarship to fill out the application. So if you have any high school seniors, graduate high school seniors, please fill out the application because they might just benefit from it. We know how expensive education is. We thank them for that, for offering that. And a reminder that we are in the middle of our pledge period. Of course, you can pledge any time of the year, but we know this time, many of us are coming back, and haven't pledged. Please, our ushers, if you have paper copies of pledge forms, please do so. And also, if you can post the pledge on our WhatsApp forum as well. Please pledge so we can begin to prepare for this year. Before you know, it'll be time for our annual meeting, which is just, I think, in less than a couple of months. So if you can begin to make that pledge, we can begin to prepare for the year and the work that the church has to do. All praise be to God. Anyị ga na-aga n'ihu ịnaka ihe onyinye site n'ịbụ abụ 216, hymn number 216, offertory.
Hallelujah. Amen. Praise the Lord. Imera, Jehovah imera. Imera, Jehovah imera. Anyị na-ekele gị, na-asị gị imela, imela o imela. Jehovah imela. Anyị na-ekele gị, na-asị gị imela, imela o imela. Jehovah imela. Imela, Jehovah imela. Asị m imela, Jehovah imela. Anyị na-ekele gị, na-asị gị imela, imela o imela. Jehovah, anyị na-ekele gị, na-asị gị imela, imela, Jehovah imela. Since I was born, but now I am getting old. I have never seen the Lord changing. Since I was born, but now I am getting old. I have never seen the Lord. Mama, have you seen? Oh no, since I was born, I have never seen the Lord. Mama, have you seen? Oh no, since I was born, I have never seen the Lord. Brother, have you seen? No, since I was born, I have never seen the Lord change. Bello, that's what the Lord can do. Oh, bello, that's what the Lord can do. Mama, bello, that's what the Lord can do. Oh, bello, that's what the Lord can do. I see me hulata, hulata, we here to together. Hulata, we here to together. May you really be blessed. May you really be blessed. As you fellowship here in our midst, in the name of the Lord. May you really be blessed. May you really be blessed. Oh, may you really bless. May you really be blessed. Oh, may you really be blessed. As you fellowship here in our midst, in the name of the Lord, may you really be blessed. May you really be blessed. Oh, may you really bless. May you really be blessed. Oh, Nyagozi, Nyagozi, oh. May you really be blessed. As you fellowship here in our midst, in the name of the Lord, may you really be blessed. May you really be blessed. Hulata, one hulata, biko hulata, iye chukwu geme. Hulata,
nwanne hulata, hulata, enyi hulata, ihe Chukwu ga-eme. Asị m hulata o, onye ọma, bendo, ihe Chukwu ga-eme. Hulata, hulata, enyi hulata, hulata, biko hulata, ihe Chukwu ga-eme. Under the canopy, under the canopy, under the canopy of God. My Savior will cover me and give me security. Under the canopy of God, under canopy, under the canopy, under the canopy, under the canopy of God. My Savior will cover me, give me security. Under the canopy of God, under canopy, under the canopy, under the canopy, under the canopy of God. My Savior will cover me, give me security. Under the canopy of God. Everybody singing Hosanna. Everybody singing Hosanna. Hosanna. Oya bula siwere Hosanna. Hosanna. Everybody singing Hosanna. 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 Everybody singing Hosanna. Hosanna. Oya bula singing Hosanna. Hosanna. Everybody singing Hosanna. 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 Hallelujah. Biko ka ekpere n'ekpere mgbe ezi onye nwe anyị na Chineke nna nke dị nsọ, lee ka olu ụmụ gị na-ada n'ụtụtụ a, lee ka ihu ụmụ gị onye nwe anyị na Chineke anyị dị sarịsarị n'ụtụtụ onye nwe anyị na Chineke anyị. Ọ wee gosi dị mma gị n'ebe anyị nọ. Onye nwe anyị na-ekele gị na mgbe ụtụtụ a n'ihi ọ masịrị gị ịkpọta anyị n'ụlọ gị bido na ofufe nru a wee ruo na njedebe ya. Ụmụ gị na-aṅụrị ọṅụ na-ekele gị na-asị gị imeela ihe mere ndị nke imere anyị, ndị nke ọrụ anyị na-apụghị ịkọcha. Ma ụmụnna anyị onye nwe anyị na Chineke ndị nke iduru ha ga obodo anyị wụ Naijiria wedulata ha n'udo. Onye nwe anyị na-enye gị ekele, na-enye gị ọṅụ, na-asị gị mma mmadụ aha nsọ gị ọ bụ n'aha Jizọs. Gị Jehova onye nwe ike niile, onye nwe anyị na Chineke anyị, igirigi mmụọ nsọ gị onye nwe anyị na Chineke anyị ka iji gbukwasa ndị gị n'ụtụtụ a. Onye nwe anyị na Chineke anyị ka anyị were igirigi mmụọ nsọ a gaa n'ime obodo wee lụọrọ gị ọlụ, ọ bụ n'aha Jizọs. Amen. Onye nwe anyị nwee ike abịago, anyị ga-apụ chegharịa n'ọrụ anyị ma n'okporo ụzọ ma n'ụlọ akwụkwọ. Onye nwe m na Chineke anyị na-arịọ gị na-asị ka ị bụrụ anyị ụzọ, bụrụ anyị azụ, ọ bụ n'aha Jizọs. Ebe niile nke anyị ga-aga onye nwe anyị na Chineke anyị ka onye nwe anyị ka a na-agụta ihe ọma anyị, ka ihe ọma anyị onye nwe anyị na Chineke anyị na-eso anyị, ka ụzọ niile anyị nke mechiri emechi onye nwe anyị na Chineke nke ọbụla anyị ga-ahụ na wiki onye nwe anyị ga-emepe, ọ bụ n'aha Jizọs. Amen. Ụmụnne anyị onye nwe anyị na Chineke ndị nke chọrọ ọgwụgwọ nsọ onye nwe anyị na Chineke anyị ekelele gị onye nwe anyị na Chineke isi ihe ọbụla nke anyị kwere n'ụwa onye nwe anyị na ikwe iwe n'elu ya mere anyị ji otu olu kacha na-asụ ndị agha ndị nke nwere mkpara obi ọbụla. Anyị na-asị n'ụtụtụ onye nwe anyị na Chineke anyị gbowe mkpa ahụ, ọ bụ n'aha Jizọs. Amen. Duwe anyị laa onye nwe anyị na Chineke anyị dọghachi anyị n'udo. Kwee ka ọṅụ a nke jụrụ anyị obi ka anyị na-abụ onye nwe anyị na-awụli elu n'ụtụtụ a, ka o duwe anyị gaa na wiki a, ka ihe niile nke anyị ga na-eme onye nwe wee ọṅụ ọgụ onye nwe anyị na Chineke anyị. Ma mgbe izu ga-erukwa anyị ga-abịa chebebe anyị ga-ekele. Kwee ka amara gị bara anyị ụba onye nwe anyị na Chineke anyị.
lee ụmụ wee wetara tinye na basket iji wee lụọ ọrụ onye nwe anyị na Chineke nke pụrụ ihe niile. Ọ naanị gị na-enyeghachi mmaji kwuru mmaji. Onye nwe m na Chineke, ebe nke a pụta onye nwe anyị na Chineke anyị, a na-asị na kwee ka ọ wụrụ gbana ahụ nke na-agaghị ata ata, ka ọ wụrụ mmiri ahụ nke na-agaghị ata ata onye nwe anyị na Chineke anyị, kwee ka o ruru ọrụ dị ka mmiri. Gọzie ọlụ aka ha onye nwe anyị na Chineke anyị, gba mgbe anyị na-aga n'ihu ọrụ anyị, ebe niile nke anyị ga-agaghị akpata ego a, kwee onye nwe anyị na Chineke anyị ka ihe ọma duo anyị onye nwe anyị na Chineke anyị. Ugbu anyị na-esi ebe nsọ nke a na-alahụ, a na-arịọ ka iduwe anyị gaa n'ụlọ anyị dị iche iche onye nwe anyị na Chineke anyị. Gọzie ma dobe ma chebe ụmụ anyị. Ha nọ na Sunday school onye nwe anyị na Chineke, ha na-anụ okwu, ha na-asị ka ikike mmụọ nsọ gị dakwasị gị ebe ha nọ. Ma ha gara n'ụlọ akwụkwọ onye nwe anyị na Chineke ka imeghepụ ntị ha ịnụ onye nwe anyị na Chineke ihe ka a na-akụziri, nye ha amamihe nke si n'ebe ị nọrọta, ka mgbe a ga-emecha n'ikpeazụ onye nwe anyị na Chineke aha nsọ bụ ihe nke a gọziri gọzi. Kwere nke a nna n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka udo nke Chineke nke karịrị nghọta mmadụ niile chebe obi unu na omume unu. Ka amara nke Chineke nna nọgidere unu, nke si n'ebe Jehova pụta, ikiri na nsọpụrụ wedere aha nsọ ya, baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. A ga-eweta ofufe nru nke mgbe nke ụbọchị taa na njedebe site n'ịbụ abụ 154, closing hymn 154.
man is Jesus? Hallelujah. What manner of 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 man is Jesus? Hallelujah. He made the blind to see. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the dumb to talk. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the deaf to hear. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gave his life for us. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He loves the little children. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gives us joy each day. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah.
King of Kings. King Jesus is the Lord of Lords. King Jesus is the King of Kings. King Jesus is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. He is the King of Kings. Jesus is the Lord of Lords, Savior of the whole world. He is worthy to be worshipped and to be praised. You need to worship Him, my dear brothers and sisters. Brethren, follow me to worship Him, for He is your King and also the King of Kings. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. Hallelujah.
wages of sin is death, thus said the Bible. The sin of fearfulness, unbelieving of the word of God, adultery, fornication, and abortion. God sees them, cheating, murder, lying, bribery and corruption that has failed and polluted our land today, idol worship in the modern ways today, dancing and the pride of life therein. Among thieves, you are included. Please, God is warning you right now to repent. Others think their self-righteousness can save them, but only accept Jesus. Call him into your life. He will set you free, and you will be free indeed. Please, you do it, and make sure you make it right now. Oh, what a blessing if you come to Jesus. He died for you. He came to save you. He came to set you free from Satan's bondage. Will you not and have eternal life? This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. Oh, sinners, come. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. Oh, walking in the light, sister, walking in the light. Oh, walking in the light, walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. Oh, walking in the light. Oh, walking in the light. Oh, walking in the light. Walking in the light of God. Oh, walking in the light. Oh, walking in the light. Oh, walking in the light. Walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. Oh, walking in the light. Oh, walking in the light. Oh, walking
washed my sins away. When Jesus washed my sins away. when I gave my life to Jesus Christ. Oh, it was a wonderful day I have ever experienced in my life. Jesus cleansed me from all unrighteousness and gave me a new life. I am now a child of God. Brothers and sisters, why not receive Jesus Christ? Why not receive his free salvation, that you might be free from the bondage of sin? Receive Jesus Christ, brother. He's pleading. Receive him. Oh, that day, I remember that day. I will never forget that day when Jesus washed my sins away. When Jesus washed my sins away. When Jesus washed my sins
meet Jesus on that day when he will come. Make sure you are cleansed now. Make sure you make right with him now. Just accept him in your heart. He will bless you. He will be your king. He will be your Lord. Then you have the hope to meet him. That time he shall come, and you will follow the saints to rejoice on that day. Are you ready? Ready? Already? A better day is coming soon. You ready to meet him yonder sky? This is the day of grace. Are you ready for the coming of our Lord? The Lord is coming soon. Jesus is coming soon. Are you ready? Hallelujah. He's coming to take us home. This is the day of grace. Are you ready? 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 A better day is drawing. Are you ready to meet him yonder sky? This is the day of grace. This is the